Maka ada ama ama ime nọ na nka agwa gị na sọkapiti adaala bụ na iji ego iji gụrụ ọgwụ maka na ụfọdụ anaghị ikuku kwuru gbamgbam ha mgbe ha jiri were lokal gbamgbam wee kụọ ya ha akụ ya n'ọnụ na onwe ihe ga-eme ya nwaanyị na ha mụrụ ọ bụ original ana ha mụrụ ọ bụkwa ya nwa bụ quality na-ewu ewu dị n'ahịa ụlọ guarantee 50 years ihe dị ka integrity roofing sheet ya integrity ọ bụ na ị were integrity roofing sheet wee rufuo ya house ikuku na-ebu ị nọ n'ime ụlọ na-akwụ ụra o buru gbamgbam gị wee jee were gbamgbam gị wee were jee kụwa glaasị moto na kọmpaụnd nke ọzọ ọ dịpendịrị ihe maka na ọ bụrụ integrity ka ị gaa na-akọ akụkọ ahụ efuru ya na emi ya ana m agwa ya ndị mmadụ ihe iji ịrụ rụọ ya ka ọ maa mma okpuru blọk wọk bụ ya ka o si ike ime na nọ tenant ka ime ya ọkwa ndị tenant bịa o mebie gị ka a ga-agba ọga ichi ime rufin ije chọọ ndị integrity roofing sheet ha nwere ụdị na ụdị dị iche iche ha nwere ya n'ụdị na ụdị dị iche iche ha nwere ya na nke a na-akpọ metro tiles ha nwere nke a na-akpọ ụmụ metro roof ha nwere nke onwe nke ọzọ a na-akpọ metro kupa enwezi nke a na-akpọ step tile ngwongwo na ngwongwo ya bụ akara ngwa a ga-eji ihe n'anya were ya nyezie ha gị na ha ekwue ha emere gị ya ịfụ na ibi n'ụlọ ikuku kube iwe res ị na-eme breeze enjoy n'ọrụ breeze kube ije were aka jidesie gbamgbam ị kụrụ na be gị dodosie ya aka ụmụ gị niile amụrụ anya ọbụla hụrụ aka tụta ruf ịkụọ ya rufin ịma na imego gịnị ịkụọla ya mụta na onye rụọ ihe ya bụ one is one is one a na-anụkwa m na ọ na-eme mgbacha ahụ enwe na awazi m ara wụ 50 years guarantee va na-enye na and no 50 years ya batara nji nwee ike kwụrụ ebe a wụrụ ọnụ na-agwa gị jee kụbasie ya n'ihi na 50 years ya bụrụ obere arụ a ya ede ya ede nye gị kwadoro gị ya kwadoro otu a ọma mgbacha agbacha ịdị ahụ ole ụmụ gị ga-eji cheki ma ọ bụ eziokwu ụmụ gị ga-ejezi ga-amazi ma ọ bụ ezie maka na ndị nwa bụ erugoro okwu eru ụlọ 50 years nínú tàbí ìdí àdó eight maazị ihe nọzi bụ anụmerechi ya bụ ya ga-achọ ịkọwa bụ ọ kọwara ntị ya ha nyere enye mgbe sobezie ha n'ihi na ha gwara gị eziokwu anyị nyochachala fụnụ ha bụ ndị eziokwu na ha gwaghị ee ọ bụrụ ee anyị achọkwa ka anyị kwuo ụnụ dịka anyị si anyụpụtasị ebe ọ ga-esi wee kara ụnụ mma ego na-adị efu efu ka gị na nwanne gị nwoke hapụ ịkọ ọnụ n'ọya ka nyere rufin ya na ihe ọ kụrụ nọnsens mara amara na ụgwọ ụlọ emere rufin na ya mabụ ihe na-adị ka nwaanyị edoziri isi onye edoziri nwaanyị n'isi ka ọ ya bụ ibe ya akwa ọ maa mma kabarụ ime sure na rufin ihe mebiere ndị mmadụ ogbe o nwere ndị na-abụ ife dronu n'elu efu ka ya elu rufin ha ga-adị o mebisie ndị rụrụ ụlọ mara mma so that ọ bụrụ na ụkwụ ọma bute akụ okwute ndị ọjọọ anyị si ya gaziere gị ma ọ bụrụ na ị ga-esonye anyị na mgbe ọbụla ị chọrọ rufin ka isobe ndị integrity roofing sheets on the ọha nwere nke ikpeazụ ahụ fa ha nwere long span fa nwekwuru step ties ụdị ọbụla ị chọkwuru fa dị ya ma ọ fara fonu ka fa be dozie ụlọ ọmụ ya lụrụ ife mmadụ ewere iwe wee were ochie ndị anya ọkụ na-afụcha ụlọ mara mma iri jide ya ego ha ewere iwe jee kụọrọ gị nke ga-emebi ọsịsọ ga-ewere ụlọ gị ọma mma ụbọchị a gbara nkwụ Ejizie na mbọsị agbamakwụkwọ etebe ya penti ka ịchọ ka itebe penti na mmadụ. Aba wọlụ gị penti. Nwanne m, gbaje na Integrity Roofing Sheet, ihe tego ka ije wọlụ nke gị ozugbo ozugbo. Fa nwere ọfịs na Ọnịcha ebe a nụwa, ihe tego. Ndị anyị gwara nke a bụ ụmụazị be anyị. Ọ nwere ebe mmadụ abịa ịchọgodo nọ n'Abuja, fa ga-abịa di ya. Ihe tego ife dị mma. Nwa ya mara ụlọ mma ozugbo ozugbo. Ọ gịnị na-eme di ya? Integrity Roofing Sheet, yo. Integrity Roofing Sheet, yo. Reliable roofing sheet, yo. You no get Ọrụ obodo, unu anụgokwa maka Integrity Metro Roofing Tiles and Aluminium Products Limited? Ọ bụrụ na ị na-achọ roof tiles bụ kpacha kpacha, nke ikuku na-adịghị egbu, nke bụkwa soro gede, ngwa, were ọsọ kịta chọba Integrity Metro Roofing Tiles and Aluminium Products. Ndị Integrity na-enye 50 years warranty. Asịrị m gịnị? 50 years warranty. Ị ka na na-eche onye n'ikuku na-ekwesị nke ndị mmadụ abụghịkwa maka nke ndị Integrity Metro Roofing Tiles and Aluminium. Ngwa, chọta ya ugbu a na Uptown Downtown Plaza, 49 Linka Road, n'iru Dodon Shopping Mall, Mkpọ, Anambra Steeti, Nigeria, maọbụ ịkpọ anyị na Green Green 08032052511. Ọzọkwa, 08032052511, maọbụ ịchọga anyị na our website, www.integritymetrotile.com. Integrity Metro Roofing Tiles, heu, unu bụ egwu eji. Hey, look for Integrity. It go last you till infinity. It's durable.